Ịchọrọ ịgba egwu a, ịchọrọ inwe ishu, ịchọrọ iti ogene, ogene bụrụ nke ndị mkpu. Ịchọrọ ịgba egwu a, ịchọrọ iti egwu a, ogene bụrụ nke ndị mkpu. Nwanne kwetego dịka agbaso olu ga-abịa. Onye pụtụla n'ụtụtụ biko kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ. Oge adịrọ ọnwụnwụ enwere taịmụ onye anya ụmụ iyo adịne mmadụ anya n'iru ịkọtọsigoro ilu kpachọrọ ịma ise. I'm guys in the video man, I top tram name one year canal. 1 year wayo. They don't come with to go there to Kura from City. Eh? Welcome to Gadian. To Gadian, come. You say you go. There, and you go to shake it. Ogaba, Ogabanya, Ogaba. Ogaba. Oba. Ana metoki. No, ona tomu. Ogaba. Obanye. You say you want to shit. Oh, bago. Maram. I had a kunu. I see what you made. Away. I don't know fella. Boys. Band here together. It's him, baby. Came around and went him to the quarter. Ask him, how baggy? A baraba. Coca-Cola. Chief is him. It's him. Right away. A minute.
Ojugo m ahụ chere ji ya nwaanyị ị ga-eme. Ozugbo ọ na-atọkwa ya ụtọ. Ọ na-atọ ya ụtọ. Nye m. Jee wụọ ya igwe. Chi emene. Madoka, Iwo bi aka. Madoka. Na, we were look if I like Camia. Or Muruko Madoka. No, just no, Becky can't see no. Not just like can I chaw upon an enigwe. I want to buy na I can't so do my money hang for I want a serious appointment. I want now. I want a chief actually for come position no imu akantu ekere kwa mdalo akantu kai posin na mandi dalo akantu wayo is akantu konya oparagi na-enwe ọkụ hapụ nna ma iwe obi I ga-ahụ leta o abụna gị na ndị mbuda ọbụna mara gị were emere ife ndị mbu biko chọrọ nwe ya akaụntụ ọbara gị na-enwe ọkụ mgbe ọbụla nwayọọ ọwụ mgbe ọbụla ịba mba akaụntụ konya hapụ nna ma bịa ka anyị pụ chief na-eche anyị anyị emego late ka anyị pụ na kuloda anyị na-enwe iwe ọkụ kuloda ịghọta onye pụtụla n'ụtụtụ biko kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ oge adịrọ ọnwụnwụ enwere taịmụ onye anya ụmụ ihe adịne mmadụ anya n'iru ekọtọsigoro ilu fachọrọ ịma ise ụmụ iyo mbana bros well done mbana na ga ị na-agwọ ofe o ka ebe mugwu na-emezi ya now obi jiri cool down onye ono hụrụ ebe a ezigbote enyi m nwoke iwe obi aka ọzọ obi nsogbu adịrị onweghị ihe na-eme ịghọta na ọ bụ gaa gị na ka ife azụ gị na-enwe isi step up! Now what is that from here? What is that from here? Come on, Ibayala. Gaki tell my motor, you got that. Only hand I can't pick it. Idiot. Now, guy, you know go pay. You know get now. Where's go pay? Okay, now go over cable. Heavy one them move better than a bunk. What's the move? I question about ndị mbu na asibunu mechi ọnụ dọrọ na baramba na nwanne uncho na tukunu ime ha ni na-ekwu piom ị na-akụzi asịrị ọmọ onye isi ebe a ihe kwuru ga-eme nna ga onye isi na-agba gị onye isi na-agwọ ofe ka ịbụ
onye isi na-agwọ nke na-agwọ zụlọ aka tụ m ga-ebi nwa gị ma ọ wụ maka orientation ma ọ wụ maka law a ga-enwe ogo ọ maka law maka orientation ọ gịnị Aka ihe ibi n'ọkasị moto a ọ dịzi n'ụmụ maka ọwa nụ ka eke ya esiri ọnụ ha ndị ndị na-erepụ m ịgba nkịtị onweghị iche ndị maka nna ọkasị moto a mpụtakwa na-ego chokoleti ma amasị na onye na-erifọ na mee something kịta ka imiri ịgwa m n'ile ọbụ mere achọrọ m ka ibeta n'ihe ụka ji bụ nwoke achọrọ m ijide n'aka bere m ihe ime n'ile ike ma eji chukwubi n'igwe ayọ gị mere kezi ka ibusete ị ga-anọzi na-eri gị Besot, não vai chocolate girl. A coca chocolate. Onye mgbe ọfọ nsọ ka ịbụ inwe di m die nwa m a na-ekwu iri nwa m boy your boys agba set chief ndogiri tọ nke izugbo iri nwa m nke bụ ọ bụ igba set nke ịtọ bụ n'ọnwa aka ntu Chineke na nwe nke gba mana aka ntu ọrụ aka ide aka ahụ mụ na forgiveness ha daalụ mmeji ife iji bụrụ nwoke weti nwa m aka n'obi mụgwụ ọ bụ na-ego cheki Mira, bueno. Onye pụtụla n'ụtụtụ biko kenye Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ
Ogadero, we're no time or Onanya, Umia, Madanya, because good. Pacholima, he said, what's he gonna do? Pacholima, he got up your face. Pacholima, Pana, you, Obazulu, oh, where okay, Kaivea. When is in my passes in when was a many years old, it's only baby. It's only get up when the potato di cabo so look up. Onye potola no tutu biko kenye Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ oge adịrọ onwunwunwu enwere time onye dear officer gee m ntị achọrọ m ka ị gwa m nke bụ eziokwu isi alụmasị mụ na gị ga-etinye ụkwụ n'ofu trouser and o wogo anya na isi asị megide investigation dị ongoing bụ a big offense na Nigeria Constitution and na Criminal Code. Okwowogo anya. Good. Achọrọ m ka ị gwa m ka ị kọwalụ m the exact description of onye agbu Chief Bolingo. Ọ kwesị na efo ya? Afọ m ya. Ịma na Chiji ma amara afọ m ya. Kedu nke efo ka ịpụchata? Afọ m ya afụchata m ya. Di ya efo ya ka ọ na-efo ya? Afọ m ya. Efo ya? Isi na efo ya ma ọsị ma ọ fụchata? Afọ m ya sa, afọ m ya bụ ọfisa. Onye efo ka ọ dị? Ịma na Chiji mana okay. O nwere alụ, o nwechara alụ, o nwere obere alụ. And o nwekwa isi pịchara apị. Ya ka isi gị? Ụdị nke m ama na nke ya kwụcha ọtọ. Ọ kwụcha ọtọ? Eso ọfisa. Onye ị na-ekwu na o nwekebere arụ and o tokebere ogologo? O nwere obere arụ. Onye ị na-ekwu ọ dị ọcha ka ọ dị oji? Ofisa anyị mana Chiji mana di a ite anụ m ihe njọ ọ na-asị m Chiji ọ dị ọcha ka ọ dị oji? Ọ dị oji. Ọ dị oji? So ị na-ekwu na ọ dị oji? Adị m sure ọ dị oji. Ofisa kachie ọnụ gị criminal. Biadu baby. Bia boy so. Baby baby kisi. Je fais une moto. Ije megi. Baby. Okema n'isi adọrọ gị mma. Ịmakwa ihe? Ije ifu enyi gị nwoke. Dumebi ugboro ole ka m gwa gị na-efulefu ahụ ayịzina. Ugboro ole ka m gwago gị ya? Negori nnọọ nwa abụọ dị ka gị masị mma. Ị na-asọtọgharị na-echu m afa. Onwere nnọọ onye ọzọ fụrụ nnọọ nwoke anya lụrụ ana n'obodo a ị ga-eji mele enyi nwoke na-efulefu na-enwero vision. Na-enwero vision. Ịkpasusikwana m iwe Dumebi. Kola ke wonu ki sheme ko ni mi era akwan. Ke ki sheme shko ni mi ko ye megi. Ke ki sheme ko ni e bi na wani sisi ina aju mese sisi. Lekwanya osukwa ge beputa obala ogbasara kwam. Osukwa ge beputa obala n'anya ga ogbasara m. Ana ekwukwu ihe na-ekwu. Achọrọkwa m ifu gị na-efulefu ahụ ọzọ. Dumebi. Ugboro ole ka m kpọọ gị? Mfukwa gị na onye ahụ ọzọ ihe m ga-eme gị ịma nkụta na nwanne gị nwoke mee ya anụ ọfịa.
Kiko na bi no sisi kwan. Ima no ya bi na mo bi o ma sisi. Se ma poiso, uturu bo bu re ba. Na madoka. O kwa na ihe na-ekworo m aghọta. Abịafụ na-achị ghọta ya, ọ na-agbagwoju m anya. Ama m ihe mere na ndị enyi gị nwere na onye like eme atọ ha ncha niile. Onye ọka n'isi bụ nke a na-akpa aka ntu. Mgbe ọbụla ọfụ m, ọ na-eme m ihe ndị obi akpọ ka onwe ihe na-ese mụ na ya. Ilu na jụọ na onwe ihe na-ese mụ na ya. Na-ati obi gị mmiri, onwe ihe na-eme. Ịma na obodo adọrọ mma. Nghọta afọ ihe ị na-ekwu, ịma na nkwụcha abụrụ ụjọ. Nna m ịnụkwa ihe mee ụnyaahụ. Gịnị mee? Anyị nọsịkwa. Mmadụ ịbụọ nwụ ụnyaahụ. Asụgbu mmadụ ịbụọ ụnyaahụ. Chief Bolingo na onye nchi ya bụ onye uwe ojii. Oya. Ndị gbu ha gbusi were egbe onye uwe ojii gbafu. Ka ebe ihe ame? N'obodo anyị na ebe obodo anyị ka ihe ame. Gbamukwula eze. Adịnekwa ya. Aka enyi gị nwoke a na-akpọ aka ntu na aka ya dị na ya. Taa, ka otu esi asị aka ntu aka ya dị na ya. Ka onye gwara gị ihe? Na na-ekwu egwu. Mana nwe enyi nwoke nọ na State Secret Service. Ha nwa gwa m ya na aka ntu dị na ya. Madoka. Kerezi nke ijewala ejewala. Ọ bụrụ nke chelo ihe na-agwakwa gị bụ ịma na ọ bụ na agbara ụzọ were mgbe ọma nchi. Nji ekwuru bụ onye ọbụla aka ya dị n'ihe ọjọọ n'obodo a ya wepụkwa aka enwe n'ofe bifo ọwa aka mmadụ anya sakwa. Ilukwu gwa ndị enyi gị niile a anya sakwa. Anụgo m Reverend Iwobi aka Ọzọ Obi. Ị na-aga ụka mgbede. Mmadụ ka ịghọtara ihe a na-ekwu. Ya bụrụkwa egwu, adị m egwu egwu. A na-agwa gị dị very serious. Adị m egwu egwu. Igwa ndị otu ya sakwa. Na hapụ m ya. Ebe ị na-ejezi? Na m ga-ebe gị n'igwe. Kedu ọ tebe n'aka ibi ebe a isi ma ị na-afụ. Were ihe a ka ịkwụ ụgwọ mmanya. Kedu ihe nwaanyị si ya ga-akpakwa? Nna m ga-ebe gị n'igwe. Ịchọla igba egwu a. Ịchọla igba egwu a. Ịchọla ite ogene abụrụ nke ndị mgbu. Ịchọla iwe ishu nwanne kwetegoro ka Baba mo isabuga. Baba biko ngene mi atonga mo. Ule. Nwa. Baba tekwa. Imebe eme na Femma akụ gị tata ka a na-akpọ ala mbasị akwa. Anyị gara na paakị goro ọwa gị ọtago anyị wee bute nke m na wee bazie obodo. Panie. Igbomogu. Ịma na taa na ọmụ nwe gị. Ị ga-apasagodo ụmụ nwe bịagodo. Ekwentị oge ụmụ. Baba le. Ndị ụmụ ya bụ. I can edozo gene manafana no zenkwa irwanyi tiri na township Obu ile file Cheka mbagi patu Icholi wishu Mwane wa here Emma ba. Buyene. Kafazu. Baba. Kafule. Bakobule, that shall not kill the Bible unless anyway. I know about Hey, I can't you go to the
so obodo bịakwa mmiri na aka Chukwu na nwaanyị gbagada anyụma mmiri ego tawala ọfụsị nso ụwa aka Chukwu bịara ka ego meziri ụmụazị m nne na moto nke nwere onwe ha ọzọ nne m nwa bụ nwa bụ eze ọ pụtara aka Chukwu amazi onye mbụ olee ihe m ga-akọrọ obodo olee ihe m ga-akọrọ obodo nwaanyị gbagara anyụma mmiri ngwa ka anyị nwa ka anyị nene kama m ma atụ ya alụsị ọ bụla alụsị ma atụọ ya alụsị ngwa ka anyị nene Enkono hangisi kandire mejife wewe ke fere mezini Akantụ kedu ihe ị na-eme onwe gị ihe a ị chọrọ igbu onwe gị ịṅụ ọgbana ozure gị wiwi goof ịba na codeine ị na-emetụkwara onwe gị ebere Akantụ ịbaziene n'oko Chelempa ichefuzi orientation nna m chọọ ofe ka ị na-agwọ oke na-agwọ ofe ka ị bụ na wafụ yo nezoro na-egwu okwu orientation mgbe ị na-anyụ nsị n'ụlọ ụka ị na-echetakwa maka orientation nna eme na mfe ndị nwe ihe ahụ na nwanne ndị ma ga-agwa gị eziokwu si kpọọ okwu afa ọgụ nwa na-agwapụ aja enwe ishu nna ga-aga enwe ishu Now you don't do agreement. Don't do. Now one no one yo. You no divide this house. Now make you cool down. You ne buzoko, you ne buloko. Nah guys. Nah but white is make you go white. Can not white is make you go. You look at orientation. No the guy ego kan jeme. Na kupulu all my way kupulum. Unne meze mi vende we. Vende ntanto kwa. Mba. Odgo vios na mono na akwozi. Mana maka Chukwu onye nwa am. Inwa ama aka oso abulu gege. Onye wana ma ama aka ebe a. To God bless you. Wagna akantu aburo gaine. Akantu. Ụmụ iyo unu eji n'anya unu hụ ya jiri ntị unu nụ onye ọbụla na-eri oko Chelempa anyị na-enwezighị mmekọ Orientation. ịghọta Akantụ echefugo orientation o nwego ego a ga-enyezi ya isu o spendizie ego a ịghọta ihe ga-eme na onye ọbụla pipeline ịghọta cool on down a ga-ahapụ Akantụ anyị na ndị gbana na-eme ife ịghọta onweghị ejikọrọ gịnwa na mụnwa onye gbana Akantụ onye gbana ọpụgo Akantụ ya apụgo ọ chọrọ inwe issue ego a niile onwe ogo use ya solve issue ịghọta do that was right. Jekwaru gwia gwakwani ya na nkwulu ọ na-eme ife niile ọ na-eme na-arụ ojubo niile ọ na-arụ n'obodo a na-esepụ aka ebe nwa m nọ si na-esi n'ebe nwa m nọ ofu nwa nji afụ ụzọ ọ bụ ndolie mmadụ esendịrọkwa m onye ọbụla adị na-ene mmadụ anya n'iru otu ọ dị otu a jekwaru zie ya anwụ adịakwa m n'iru wee na-ekwe igwe nwaanyị ọ bụrụ maka ada gị nwaanyị ọlago ka na gịnị ọlago kama na ihe na-agba m anya agharị ihe na-agbagoju m anya otu o si weta aka nkụ ojeje ọrụ maka na ebe niile anyị si ebute akụrụngwa ọrụ anya pịanyụsịgo ya ịghọta anya pịachie ya otu o si weta ngwa ọrụ a na-agbagoju m anya anyị ga-amata anyị ga-apịa igwe nwanyị anyị anwaghị ike anyị ọkwa ofu mbọsị nwee ga-ebe ọ bụrụ na ebe nwa m nọ
ejiri m ofu nwa egwuregwu ebe o ji otu a o fili na ụzọ ya da agazi aga ọ ga-ebetunye bụ osisi igwe nwanyị ọ ga-ebesisi osisi afụ a ga-agbati ya kama ka m gwakwa gị nwa gị alago ga-ana mba ọmana ijizi mmụọ bụ igwe nwaanyị egwu rapụ ihe anyị na-ekwu ọ bụrụ dị nke ọrụ ọ nke ọzọ ji ada gị nwaanyị nwere nke ji nke ọzọ ji ada gị nwaanyị ASP Iwobi, sir. Ineanya, we have enough evidence now. Anyị enwego ihe niile anyị kwesịrị inwe ka anyị wee wakpo ndị omekome a. So ọ ka mma na anyị dara ha aka n'ike ka anyị wakpo ha n'ebe ọ bụla ha n'ugbu a biko. Sir, aghọtakwa na ihe ị na-ekwu, aghọtara m ya ọfụma. Mana ihe nna ayọ bụ ka inye m obele oge. Nye m obele oge ka anyị wee chịkọta investigation a. Maka na ọ na-adị nke ọ dịfụ suke i conclude investigation a. O nwee fụ one or two things nyopugo maka ụmụaka. Inye m obele oge m ga-ejide ha kpechikọm. ASP, sir. Ị ma call one na-enweta n'ụbọchị. AIG na-akpọ m na phone. Commissioner of Police, everybody, they're all in my neck. With all due respect, sir. Ọ bụ nsị gị fụ na m aghọtara ihe na-ekwu ma na-arụ adịrọsị m nghọta ihe na-ekwu bọtụ m na-ayọ gị nye m obele oge ihe fọkwa n'ofu agwụgo agwụ ọkwa ma inye m fụ obele oge a sa ị ga-alaiki rizọtụ m ga-enye gị ọkwa ime onye mbụ biko ụmụ iyo na apịacha na ehita na mchisowa ngo ofesi Kotonu bido biznes ọzọ for mmadụ enwe isi nwanne kedu ife ị na-akụ ife a ị ga-arapụzi akara aka anyị ị ga-arapụzi ego ogene anyị kedu ife ga-eme a destiny ife anyị ji eri ife ị na-akụ ife a n'ọkwa retirement ka nọ ihe a nwa m no doctor no we na kombu no na what for you am boy secretary ga bazu na as no jikete ije ga lo na nko jana ni yi ke bi ebi mo na ga na ga ga ke ito ka igota na ko yen ka o na ga ga ito ka igota amore bi na je umu ye meze gini Ịchọla itu ogene abụrụ nke ndị mgbu ịchọla iwe isu nwanne kwetagodi ka agbazuolu gị afịa onye pụtagodola n'ụtụtụ kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ onye si na ya ma nkọli Olana zoro mmiri n'onwe mkpọ gị ngwa gị maka na nwata na-achọ nke ada emelụ arụ ada esi ibugo ngọ nkiri ka a na-ekiri ododo na-ejiri ododo ndị ozu anyị ga-eje mana mena ga-ebuzi ọrụ mba na anyị ga-eje mana wepụla anyị ishu nwoke ka ibe ya when you are here ịchọla iwe isu when you are here Panizo! Bumugu, paniru mo nso. Clear road. Obla isu, Panizo! When you put the body car was look at ya. There you go. Aye, Jemana.
Oh, you go. I will give you a mechanic. Let's see. What's going to enjoy, man? When you put the body down, what's look at you? Nadia! Me, I get plenty money. Man, no problem. Me, I get plenty money. Akantu ibu enwe iwe gi issue taa nga mmiri ka ala iwe gi issue mara ka ibu mgbada unu ntega ewu issue now okwa ndeke o ndeke kwa Chineke me ono buru wo budi ba eni mali ba market ga ibi me Maruka akantu onye na-anụ onye na bụ inspector Iwobi ọ ka rụrụ mmanụ ụlọ pụta sepụlarị tipa akpụ n'azụ ọ bụrụ na emeri ya ịma na anyị nụrụ ga-enwe nsogbu unu nwere just 5 minutes to do that. Iwobi so iwe onye eke isuo m imi ọkwa isuru m imi Maruka Meska ekwukwa onye ọzọ ọ gara unu mmanụ unu pụta sepụlarị were debe n'isi unu maka ihe mere ndị enyi n'ime unu atụrụkwa m ikwu ọzọ nke atụrụkwa maka ihe enwe nnukwu enwe mgbe egwe na-ada adị n'isi ada ọkpọmọbụ inspektọ Iwobi. Ewu mugu mwa ka ilecha anya iwe onye mpi anya isuo m imi emesi mara gị wọ ya mmadụ ka mechie ọnụ nwoke mechie gị ọnụ iwu m n'ala ọkwa ngwa gị si wepụ aka enwere ofe maka ọwa aka mmadụ ijiji na-arịa anụ ndụmọdụ na-eso ozu anakpụ n'iyi ngwa gị gwaratụgụ na na-apịtọgharị n'obodo na mụrụ na nji rekọdụ unu okunu kpọ mugu nwanne kere ebu mugu na iwu mugu na mbụ mugu banye bụ ọsọ
egbe na-enye ma aka ntu ma mmadụ ka ma ngirima egbe na-enye ha ji disturb everybody nọ n'obodo a tata ka ị ga-ebupụtasị aja nke dịkwa ka ịbịa ọkwa ịma dibịa asị na-esunu gị atịpa iji esi nri ọ ga-abụ onye n'isi nri gị ọ na-abịa n'ụbụrụ ị ga-eji gosi m ya tata ka aka ga-akpali ya ọkwa ịnụ ihe na-ekwu ịnụ ihe nkwu biko chalụ ndị o mụ na ị ga-ama ife anyị ga-eme egwuara atụ gị cherugori so egwuara atụ gị imepe ọnụ ije eli ji ije lie ede chinye m bribe ịmụkwe mbụ ịnụbe maka ASP iwe obi inwe mbụ bụrụ na-esi ebe pụọ ire asụsụ ma ndị asawa chelụ ka mụ na ya kwụsị okorobịa pụta gị ilo nke a bụkwa isi ndị ntukwu agbọghọbịa baa n'ụlọ na-ekwu m iyo ka n'osampa hawa obodo a ebugharị egwu ebugharị ọnọdụ fa ga-eti egwu obodo ga-ekwelu Debu miyo pasalo Ikolo che Umiyo pua Umiyo bata Umiyo jaife Umiyo natavya No wo Ife ni nendalu No ya Ife ni nendalu Umiyo kubokene Oboda mabe ya maba Fapusa kuzi okene nile Oboda yaba Okwe ebuwali onodo Ebuwali onodo Fageti egwu Faga wafia No Debu miyo pasasa Umiyo jesi afganata Mmege melele Umiyo jesi fenata Ageli oliri Imano diwe Anto ango tati Okwa yori we Emesi aka iwe dia Umiyo Gaisa digabata Umiyo Gaisa digabata Ebuwari egwu guys alatabaka guys